akwụkwọ nke abụọ nke Samuel isi nke 16. Devid wee gabiga elu nrigo nke nta ma lee Ziba onye na-ejere Mefiboshet ozi zutere ya, chịrị ịnyịnya ibu abụọ ejikwara ejikwa, ọgụ ụgbọ achịcha 10 dịkwa n'elu ya, na ọgụ iyoko mkpụrụ vaịn a mịrị amị 5, na ọgụ mkpụrụ mgbe okpomọkụ 5, na 1 karama akpụkpọ mmanya vaịn. Eze wee sị Ziba, gịnị ka ị ga-eji ihe ndị a mee? Ziba wee sị, ịnyịnya ibu ndị a bụ ka ndị ụlọ eze wee nọkwasị achịcha, na mkpụrụ mgbe okpomọkụ bụ ka ụmụ okorobịa wee rie ha, mmanya vaịn bụ ka ndị na-ada mba n'ọzara wee ṅụọ. Eze wee sị, ma olee ebe nwa onye nwe gị nọ? Ziba wee sị eze, lee, ọ na-anọ na Jerusalem, n'ihi na ọ sịrị, taa ka ụlọ Izrel ga-enyeghachi m alaeze nna m. Eze wee sị Ziba, lee, gị onwe gị nwee ihe niile Mefiboshet nwere. Ziba wee sị, ana m akpọ isi ala ka m hụta amara n'ihu gị onye nwe m bụ eze. Eze bụ Devid wee bịarute Bahurim ma lee, otu nwoke nke sitere n'agbụrụ ụlọ Sọl na-esi n'ebe ahụ pụta, aha ya bụ Shimei nwa Gera. Ọ na-apụta na-akọcha ka ọ na-apụta. Ọ tụọ Devid nkume, tụkwa ndị ohu niile nke eze bụ Devid, ndị Izrel niile na ndị dike niile dịkwa n'aka nri ya na n'aka ekpe ya. Ma otu a ka Shimei sịrị mgbe ọ na-akọcha, pụọ gị nwoke ọbara na nwoke jọgburu onwe ya. Jehova eweghachiwo n'isi gị ọbara niile nke ụlọ Sọl, onye ibuworo eze n'ọnọdụ ya. Jehova enyewokwa alaeze gị n'aka Absalọm bụ nwa gị. Ma lee, n'ihe ọjọọ gị ka ejideworo gị, n'ihi na nwoke ọbara ka ị bụ. Abishai nwa Zeruaya wee sị eze, n'ihi gịnị ka nkịta nke nwụrụ anwụ na-akọcha onye nwe m bụ eze? Biko, ka m gabiga wezuga isi. Eze wee sị, gịnị ka mụ na unu nwekọrọ ụmụ Zeruaya? Mgbe ọ na-akọcha, mgbe Jehova siwokwara ya kọchaa Devid, onye ga-asịkwa, gịnị mere i meworo otu a? Devid wee sị Abishai, sịkwa ohu ya niile, lee, nwa m nke siri n'afọ m pụta na-achọ ndụ m. Onye Benjamin nke ọ ga-esikwa aṅaa ghara ịchọkarị ya ugbu a, ka ọ nọdụrụ onwe ya ka ọ kọchakwa, n'ihi na Jehova siworo ya kọchaa. Eleghị anya Jehova ga-elekwasị mweda m anya. Jehova ga-enyeghachikwa m ezi ihe n'ọnọdụ nkọcha ya taa. Devid na ndị ikom ya wee jee n'ụzọ ha. Shimei na-ejekwa n'akụkụ ugwu na ncherịta ihu ya. Ọ na-eje ije wee kọchaa, tụkwa nkume na ncherịta ihu ya, kpolikwa aja. Eze na ndị niile ndị ya na ha yikọrọ jee wee bịaruo Ayefim, o wee tụrụ ndụ n'ebe ahụ. Absalọm na ndị niile bụ ndị ikom Izrel wee baa na Jerusalem. Ahitofel sokwara ya baa. O ruo mgbe Hushai bụ onye Akaiti bụ enyi Devid bịakwutere Absalọm, na Hushai sịrị Absalọm, ka eze dị ndụ, ka eze dị ndụ. Absalọm wee sị Hushai, ọ bụ nke a bụ ebere ị na-emere enyi gị? N'ihi gịnị ka ị na-esoghị enyi gị jee? Hushai wee sị Absalọm, mba, kama onye Jehova na ndị ikom niile nke Izrel họpụtaworo, ya ka m ga-adịrị. Ọ bụkwa n'aka ya ka m ga-ebiri. Ọzọkwa, onye ka mụ onwe m ga-efe ofufe? Ọ bụghị n'ihu nwa ya, dịka m feworo ofufe n'ihu nna gị, otu a ka m ga-abụ n'ihu gị. Absalọm wee sị Ahitofel, dụọ ọnọdụ n'onwe unu ihe anyị ga-eme. Ahitofel wee sị Absalọm, gbakwuru ndị ikom nna gị ndị inyom, ndị o mere ka ha nọdụ iche ụlọ. Izrel niile ga-anụkwa na ị na-esi nna gị isi ọjọọ. Aka ndị niile gị na ha nọ ga-adịkwa ike. Ha wee gbasara Absalọm ụlọ ikwu n'elu ụlọ. Absalọm wee gbakwuru ndị ikom nna ya ndị inyom n'anya Izrel niile, ọdụ Ahitofel nke ọ dụrụ na mgbe ahụ, dịka a ga-asị na a jụrụ ese n'okwu Chineke. Otu a ka ịdụ ọdụ niile nke Ahitofel dị, ma n'ebe Devid nọ, ma n'ebe Absalọm nọ.